Message, I will not, unless I am certain that I'm going to do it and we have the money to do it. I'm not going to make that commitment. But you kept lying to people, lying to people. After a while, they no longer believe you. Ezi na nke ị na-alụ, they didn't believe. Ifufe na anaghị ebu ibu a wee wepụta isi m si jidenu ma ọ bụ na arụkọta ụzọ akwụsị. No, Jidenu. no, no. What are the? I have got 30% mobilization. After general certificate, and I have and no, we finish. Man, mine, no, in our look here, I had a meeting with two contractors today. One of them generally a second job. I had to cancel it. We re-advertised and gave it out because it was slow. I don't know how this slow and gone well. See, I'm one boy, Jerry, so okay. So we are not Mba, afọ juru nnọọ maka na- MI Okpara, let me tell you. MI Power. The story bụ na NCNC ọ na-ele pipe ọnwa ife pipe ọnwa ebe niile. Wee sị, NCNC wee tụchaa vote community atụrụ ha NCNC eje gbọrọ ya na mgbọrọgwa pipe, mgbọrọgwa pipe. Yes. Yeah. So ịchọọ ife a nọ NCNC na-eweta ya, ịchọọ ya, ọ bụrụ ọrụ oge ife a before enyesi anụ ndị tụrụ ndị support ego fọzie ya wee chọwa. Ewee chọba onye ha support. So there must be consequence. There must be reward and for